Govano Anambra State bụ Ọkammụta Chukwuma Soludo akpọọla oku ka enwee ntụgharị uche n'ala anyị ya dịka a na-emerube ụbọchị ndị agha. Emume a bụ nke akpọrọ 2023 Armed Forces Remembrance Day bụ nke were ọnọdụ n'ama Alex Ekwueme dị n'Awka. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti Echee Abana ga-akọtọpụ akụkọ a. Ya bụ emume bidoro ka Gọvanọ Soludo bịara ịdọba ihe ndọba nkwanye ùgwù egbe agbara nakwa ụmụ nnụnụ ahapụrụ nke gosiri udo dịka gọvanọ si wee kwuo. Gọvanọ Soludo kwuru na o chetara nnọọ afụfụ ezinụlọ ndị ọrụ nchekwa egburu egbu na-ata n'ebe ha na-enyere ichekwa obodo ma kwuo na ala Naịjirịa agaghị echezọ mbọ ha na-agba. Gọvanọ Soludo gara n'iru kwuo na ndị agha ala Naịjirịa bụ nnọọ ndị ekwesịrị ị na-eto maka ọrụ dum ha na-arụ n'ọrụ nchekwa na steeti a, ọ kachasị inyere aka wee na-eweta udo tọrọ atọ n'okpuru ọchịchị dị 8 n'ọnụọgụ bụ ebe ndị omekome nọ nnọọ wee na-akpa mkpamkpa tupu gọọmenti ya abịa. Ọ gara n'iru kọwaa na mbọ ahụ ha gbara mere nnọọ ka udo jiri nwayọọ nwayọọ na-anachiyeta na steeti Anambra. O toro ha maka ịdị ike n'ọrụ ịrụ ọrụ ka esi kwesị nakwa ịgbanyụ aja n'ukwu ha na-agbanye ma gwa ndị omekome na-akpa mkpamkpa n'ihi ala nakwa ebe ndị ọzọ dị n'akụkụ ya ka ha tinye mma ha n'ọbọ n'ihi na gọọmenti ya kere ajị n'ume iji wee weta udo tọrọ atọ na mpaghara ahụ. Ndị otu Executive Council, ndị isi ọrụ nchekwa na steeti a tinyere ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme. Echee Abana maka akụwa ABS.